aka gị na-enye anyị ihe niile n'aka gị. Ị na-asanye aka gị na-enye anyị ihe niile n'aka gị. Onye nwe anyị, ihe niile kere ga-ekele gị. Ndị kwere na gị ga-agọzi gị. A ga-ekwupụta ebube nke alaeze gị ma kwupụtakwa ihu nke gị. Ị na-asanye aka gị na-enye anyị ihe niile n'akpa gị. Anya ihe dum ekere eke dị n'ebe ị nọ. Ị na-enyekwa ha nri ha n'oge ha. Ị na-asanye aka gị na-enye ha ihe niile n'akpa ha. Ị na-asanye aka gị na-enye anyị ihe niile n'akpa gị. Onye nwe anyị dị mma n'ụzọ ya niile, ọrụ aka ya niile na-egosi ịhụnanya. Onye nwe anyị, ndị niile na-akpọku ya nso, ndị ji ezi obi na-akpọku ya. Ị na-asanye aka gị na-enye anyị aka gị na-enye anyị ihe niile n'aka gị. Ị